Ndị ọma njem ọnụ, daalụnụ. Abụ m Nwada Glory Ekeniwunu, a holistic doctor, onye na-afụ maka arụisike ụmụnwanyị. N'ime arụisike ụmụnwanyị n'ụbọchị tata, asị m ka anyị tinye ike n'ọnụ n'okwu maka test a na-akpọ anti-Mullerian hormone. Ọ test a ga-abụ ọ bụ na ịlụgo 40 years and above mana ị ka chọrọ ịmụ nwa. Ọ ụdị test a ka ị ga-eje nne n'ụlọ ọgwụ. Ije n'ụlọ ọgwụ isi dọkịta gị na ị chọrọ ịrụ on a test called anti-Mullerian hormone ka ị malụ ma ị ka nwezikwa potential egg cells a ga-eji wee fertilize egg na ọ bụ na ịchọ ịmụ nwa. Those are the potential egg cells that can be used in fertilization of eggs during pregnancy. Ọ bụ na emenwurie like that, ịma ntụnye ime. Ịma na mgbe a na-eme agbọghọ, mgbe aka dị na agbọghọ, ya 25 to 30, our ovaries only produce thousands of eggs. Ya arụ ga-adị nnọọ ka arụ nwaanyị, ọ dị nnọọ ka o kwesịrị isi wee dị. Mana ọ bụrụzie na ịgbagotebego wee na-ejegunite na 40, ọ na-agbada. Ọkwa ka ayala ịbụ ịnụ ọdị echi niile, isi na nne di gị na-eme gị, ọ isi na nna di gị na-eme gị, ijebe ụlọ ụka ga ṅụba mmiri nsọ, ṅụba holy water, olive oil. The best thing to do, go run an anti-Mullerian hormonal test so that you will know ma potential egg cells gị enwere ike iji wee tụọ ime ma ọ ka dịzikwa. Ịma na n'ime arụisike ụmụnwaanyị bụ ebe a na-akapị okwu arụisike gbasara ụmụnwaanyị ọnụ. Ya bụ ọ bụ na ị chọrọ ịdị na-amata ife na-eme n'ime arụisike ụmụnwaanyị maọbụ otu ị ga-esi wee na-akwado onwe gị ka izu ezu ka nwaanyị ka arụisike gị zuo oke, gbaa mbọ sonyalụ m na peji na-enene m maọbụ ijee na my personal page sonyalụ m. Enwezikwa ajụjụ ị chọrọ ịjụ m, jụọ m na m ga-aza gị. Gwanọdụ ọfụma. Daalụ.